Dịka onye fugoro ihe gbasara obi mgbawa na ọnwa na one gara aga, o mere ọtụtụ ihe ndị mmụtata gasịrị na ihe gbasara ihe mere m. Na mbụ, a na-abụ mmadụ nwụnarị gị maọbụ onwe ihe ike mere gị maọbụ ihe funahụ gị, asị gị na ọ bụ obere oge nke ahụ agafe ichefuo ya. Otu ihe m mụtagoro n'ihe mere m bụ na onweghọ ka ị ga-esi chefuo ihe dị etu ahụ. Ihe dị etu ahụ adịghị nchefu. Naanị ihe ị ga-eme bụ na ị ga-ama ka ị ga-esi wee nagide ya. Ịghọta, ị ga-achọ ụzọ ị ga-esi wee nagide ya, mana ka chi na-efo onweghị ka ị gara icheta na o nwere ihe mere gị. Ịghọta, na ihe onyonyo nke anụnwa abịara akwadogo m na obodo, ọ bụrụ akwadogo m n'ihe onyonyo nke anụnwa anago m obodo maka nkwado akwamozu nna m. Mgbe ihe ifu kịta anụ ifu na ụlọ arapụrụ ka mgbe o tere aka nwere ihe a ga-eme ya bụ ifiche ya bụ ụlọ. Ọ dịka otego esi wee hapịa mmadụ anaghịkwa na-arahụ na ya mere anyị ji wee nata ugbu a wee sị na ọ ka mma ifiche ya ka onwe ike dị ọcha. Maka anachi azụ n'ihe m na-ekwu, ekwukwere m si na ọ bụrụ na ihe mee gị na mbụ bụ na ọ dịghị nchefu, onweghị ka ị ga-esi chefu ihe dị etu achacha, n'ọkwa mara ka ị ga-esi were na-anagide. Look for a way to deal with it. Ụmụ akwụkwọ anyị dị achọrọ m ịga fee ife akwụ bụ ihe maka ya bụ akwụ ọchatụgo ka enwee ike gbutu ya. Bụ ka m na-egbu ya bụrụ na na ka mma ma ọsago ka nwee ike kpọ dị gị gwa sayere m. Nke anọ bụ oge m na-akwado ịga gbuchọ akwụ mama nwa akwụchara ga-eji wee mete mmanụ maka akwamozu. Ihe ọzọ m mụtakwara n'ihe gbasara ya bụ na anyhow you are grieving is expected of you. Ekwana ka mmadụ sị gị na ị kwesịrị ebe oke akwa ma ọ ga-ebe n'oke akwa ka ị ghara ime nka, ka ị ghara ibeta isi ọwa ma ka ị ghara ibeta anya mgbu. Ọ bụ gị ka o mere. Akwa gụọ ọgụ tukwuru ana tie mkpu bee ya betie etu o si dị gị mma. O nwere ike enwere ike ịgbara gbọrọdị, nwere ike ịkpara ka m mechagodi nke m ji maka ya bịa. Ọ bụrụ na ọ chịgoro gị tukwuru ana chichaa ya ọfụma, ekwena ka ndị mmadụ kpebiere gị etu ị ga-esi wee bee akwa maọbụ kwa arịrị onye nke gị nwụnarị gị. Dịka m kwuru na mbụ na onweghọ etu esi anagide ya karịa na ị ga-achọ etu ị ga-esi were nagide ya gị onwe gị ka ọ dịara ịchọ esi ị ga-esi wee nagide ya bụ ihe dị etu a. Ma ọ bụrụkwa na ibe akwa ka esi dị gị bee fụ na ibete gị ya ọnụ gị, naanị ihe nwere ike ịgwa gị bụ ọ bụrụ na ị na-anya fụ na ọ gaghị ekwe gị omume, ọ ka mma na ị gakwuru onye ị ga-ekwuru okwu. Nwamba si na ụtọ nwanne bụ njikọrịta ahụ. One day later, achọrọ m ịga weta onigbo ka ọ bụ na achọrọ m ịga kpata ọkụ onigbo ga-eji wee sie ofe ya. Ebe m ga-esi kpata ya ka m na-aka ebe a ka iru m mara mma mana eleghị anya ebe m na-aga ya bụ etu ọbụla o siri adị nagide ya. Ọnwa na-emebi ya mana etu ọbụla o siri adị nagide ya. Ịghọta ka anyị gaba. Etu ọzọ ị nwere ike isi wee nyere aka bụ ineta onwe gị anya gị ka ọ dịara ineta onwe gị anya. Onweghị onye ọ dịara ịgwa gị maka na ọ bụ onye ya akpọgbu ma ebe ọ na-afụ ya ụfụ. Ọ bụ gị onwe gị mara etu o si dị gị, etu o si ewute gị. Ọ bụghị mmadụ ga-asị gị mee ya etu a ma ọ bụ emena ya etu a. Ya bụ ekwana ka ndị mmadụ kpebiere gị etu ọ ga-esi wee dị. Ọ bụrụ na ibete ya ọfụma nwee beruo ya etu o si dị gị mma n'obi, iji nwayọọ kwụrụ ọtọ tichuo onwe gị ọfụma mee gịnị wee neta onwe gị anya. Ihe ị ga-ama bụ na ihe mere emego. Onweghị ka ọ ga-esi wee pụta kịta anụnwa esi na onye ahụ nwụnara oge onye ahụ ekunite, ọ kachasị onye mmadụ nwụrụ onye ahụ nwụọ ọnwụgo. Onwere ka ị ga-esi wee mee onye dị etu ahụ ekunite. Ịghọtara ya mere ọtụtụ mgbe ọ na-adị mkpa ka gị onwe gị jiri aka gị were duo onwe gị ọdụ, kasie onwe gị obi. Dịka m kwukwara, aga m na-ekwukwu ya ọzọ na o nwere ihe megidere ka ị chefuo ya. Naanị ihe ị ga-eme bụ you will look for a way to deal with it. You can't forget it because a lot of memories to na-abụ nwegoro ya bụ it now lead us to the next thing I have to say. Ihe anwa wee bụrụ na ọ bụ na o si etu ahụ wee mee, ihe dị mkpa ị ga-eme bụ were etu gị na onye ahụ si wee dị, ya bụ ụtọ ọnụ tọrọ mgbe ọ dị ndụ, were ihe dị etu ahụ were na-edi ya. the next morning. Jesus Christ. Ọ bụ na ọ bụ onye na-abụ ọ na-anata afịa
ogotere gị ihe dị iche iche, ihe ọ were ihe ahụ o gotere gị, ọchị ahụ gị na ya chịrị mgbe ahụ, nkata ahụ gị na ya kpara mgbe ahụ, were ihe dị etu ahụ wee na-edi ya nye di gị ka ọ ka na ya, were ya wee na-akasi onwe gị obi. Ịghọtara? Nke a bụkwa ihe ọzọkwa mụrụ onwe nwere ike isi etu ga-esi wee nyere onwe gị aka. Ọzọ dị ka ibe ya, amara m ka m si chefuo nke a bụ nke kachasị wee dị mkpa. Nke ahụ wee bụrụ nwee ndidi. Nye adịna gị ọsịsọ ka ị kpofuo ihe anwa ma ọ bụ ka ị chefuo ihe mere gị. Mgbe ị na-eme ya ka ijiri ike iji bụrụ mmadụ wee kpofuo ihe anwa, ifu na ole ha anya ọ ga na-afịa gị ahụ. Ketu ga-esi kọwaa ya, gee ntị ka m kọwaa ya ọfụma. Ị ga-enwe ndidi. You are going to have patience with yourself. Ọ bụrụ na ị chọọ ugbu a kịta anụ a na ị chọrọ ịbịa jiri ike wee mee ka ị kpofuo ya, ka were ya na ọ bụ onye dị gị mkpa ma ọ bụ onye metụtara gị ọfụma, nwanne gị, di gị, nwunye gị bịa nwụrụ, emena ka ijiri ike wee sị ka m chefuo onye a wee gaba. Mba, ọ bụ ihe ị ga-enwe ndidi, jiri nwayọọ, nwebe ndidi, were na-aga ya nwayọọ. The next morning. Tata aga, echi aga, nwanne echi aga, i were ndidi wee na-eso onwe gị. Emere ya n'ike, achụna ya n'ike, echefula ya n'ike, maka oge ụfọdụ ị na-eme na ichefugo ya, ichefu ọkwa ya ofu ụbọchị ifu ka iji nwayọọ wee daa bewe akwa, mmadụ na-ajụghị ka ihe na-eti gị, so ya n'onwe ha, because you've bottled up a lot of pains, you've bottled up a lot of agony, tears, sorrow, you've bottled up your grief. So one day you have no option than to break down in total. But ọ bụrụ na ijiri nwayọọ wee na-eso onwe gị, ifu na ele ha anya that it might not be like that. You will see yourself as, how will I even put it, you will see that you are taking the process gradual by gradual, and at the end of it you have no other option than to look for a way to get along with your pain ka ị ghara ichefu ya. Ọ bụrụ na ọrụ ọfụ, ọ bụrụ na ihe dị etu a like ọ bụrụ na akwa onye dị etu a na-echetara gị ya mgbe niile, ofu na oge ụfọdụ ọ bụrụ na ime ka ikpofu akwa ga suo ya ọkụ, you see that after some time you will realize that you regret why you ever burnt that clothes. Ọ bụrụ na onye dị ka na akwụkwọ onye bụ na ọ bụ ihe dị onwe ihe na-echeta gị ime n'ike ka ikpofu ihe dị etu a, you see that a time will come when you will regret that your action and you've bottled up your grief, and was all ga-emo explode etu anụ ifu na idibe dị acha na ihe na-eche na idibe na idibe. So just give yourself time, and I want you to remember that your grief is valid. Etu o si dị gị bụ ihe kwesịrị ekwesị ka ọ dị gị, maka na onwe onye ga-agwa gị etu ị ga-esi wee ebe akwa onye metụtara gị. Ijiri nwayọọ ịnagide ya ka o si dị gị mma, mana ka ị na-eme ya chetakwa na ndụ na-agakwa n'iru. Onye ahụ nwụnahụrụ gị ma ọ bụ onye ahụ funahụrụ gị, ọ ga-adịkwa ya ka ọ ka ị na-aga n'iru, ka ị ghara idwell in pain and sorrow. You get? Kudos ka emesịa nụ ndị nke m. Biko echefukwala ka ị sọskraịbụ. Afọ m bụkwa Ọmalịcha Ada Igbo. Ka emesịa nụ.